onye ọgwụ onye kwuo ka mmanụ nwa bụ onye ọgwụ mkpụrụ obi Amaezike ma ọ bụ m na-ebe odo mmemme nwanne ọkwa gị tiri mmanwụ odo mmemme nwanne n'ogbo mkpụrụ bịara bịara na akwụ odo mede wuru m Ibe ọtọ na ije je chọrọ m ọgụ ka ntụtụ ọnụ m na mmanwụ gadebere ọtọ na ije onye ji ego were ya siga laịta karịa ọbụbụ na aga onye ji ụka nweta ọnụ n'egbanwe onye na uju nwoke m n'ụbịa na adịla mma mgbe onwe nọ n'ụlọ mee na-agagharị nwegwere onye ji ego jigwe n'obi aṅụrị n'aka ngwa na-enye ebe gị ka ọ na-agwa na-emere ọgaranya mere ogbenye ọkwa nna ọ bụ mgbe ị na-agwa na-akpa oge nwoke m ịgwa ọgaranya ego ibu ndị ilogo ijekwa okike nwa ya atụpụ ihe ahụ jide aka ahụ ya atụpụ na asị